ndị be anyị nọ nyo umuigbo nọ nyo ihe ọma mere na anyị ụbọchị tata dị iche. Ihe mere ụbọchị tata ji wee bụrụ ihe dị iche bụ ihe o ji dị iche bụ na o nwere ndị bịara na ubi a nwere nnukwu afa, mana afa ha nwere obi ezi afa, maka na Igbo si na ezi afa ya aka ego. Ihe ezi afa ji wee ka ego ọbụla onye ọbụla chọrọ ezigbo mmadụ, mana onye a sị ya mezie ka ọ bụrụ ezigbo aha ajụ na ya bụ ezigbo, mana ọ ya achọ ka o jebe ime ihe ọ chọba ebe ezigbo mmadụ. Onye bịa na ndị nọ n'ubi ya taa na-ekwu afa ha n'ụzọ pụrụ iche, ọ bụghị na ndị ọzọ eso bịa, mana ọ na-anwatapụ ọrịrị ya afọ onye ocheji ọsọ na mmadụ a na ebe ahụ, mana ọ mmadụ ka ọ jụrụ ma onye ọ na-achọ ọnụ ya. Ụnụ na nri ga-afụ ụlọ zeus, ọ na-eme ofụma nke ukwuu, o so na ndị m fụrụ n'anya, maka mmadụ na-ekwu okwu na-amụta ihe n'ihe ọ na-ekwu, ọ na-enye m obi aṅụrị. Abụ ọsụsọ na ọ na-ekwu okwu bụ isiokwu n'ọnụ, ọ bụ obele nwa Chineke were akara ịzọ ndụ tinye n'aka. Ihe m na-akpọ ya bụ ọzọ Igbo ndụ, maka na ọzọ Igbo ndụ abụrụ n'ọnụ ma ọ bụ n'ego inwe ka eji azụ Igbo ndụ. Ihe mma na Chineke nke Chukwu, ihe ga-adịkwa mma, ihe ga-adịkwa mma. Chukwu ya emerịrị ana Igbo be anyị emesịa aha ata n'ọka ndị ezigbo mmadụ nwere obi ịzọpụta ndị Igbo, ndị nwere obi Igbo nwere obi mmadụ abịa were ma ọchịchị ka na ụka ka na ọdịnala ka na gọọmenti. Ayọrọ m Chukwu ka o mere anyị ya o, maka na enwee ndị nwere obi mmadụ ha ebido ịkpa ụdị agwa gị n'okpuru ọra na-akpa tinyekwere onowu ha ndị a na-agbakwuru kọsara mkpa ekere na ọrụ eke. O mere n'iru ndị nwere ọnụ eji abụ agba mmiri, o nwere ndị a na-eji iru ha eji akpọta nwaanyị. Ha nọrọ ebe ahụ ihe amụ na ogbe ka ọ bụ mana ahụ dị ya mma, okpu okwu na-efe iti ya edebe ya n'ihu moto, ọ nọrọ otu ya n'uju ihu moto eji ebe ndị ọ ga-anọrọ ugwu ka a na-akwa ịpụrụ ya, ọ ga welkọnzọ ọ na-eme dalụn. Ịma na ndị nke yiri polo edere dio papa na dio mama karịa were jide ego, mana arụ dị ya mma were ejegodi ihe ndị ọgọ ya fụ ndị akpọrị nwaanyị. Ọ ya kpọta o ji abiro na-akwanyere gị ugwu, na-akwanyere okpuru ọrụ ugwu. Ihe ahụ na-eme mụ ya emenwe ya menye nwa onwe m ụdị ohere dị otu ahụ. So maka na unu wepụtara ohere dị otu, a sị Chineke ga na-edu unu na-eje na-edukwa unu ma na-anatakwa. Ndị ọjọọ agha ya akpụ n'ihu uje na unu ga-abụ ihe mere ngozi. Ndụ ụnụ na-azụ ụmụaka Igbo, a sị na Chineke melụ unu ewee wepụta onwe unu wee na-azụ ndị Igbo ndụ. Igbo ahụ unu na-azọ ndụ, ala Igbo ga-echekwebe unu, ala Igbo ga-echekwebe unu, ala Igbo ga-echekwebe unu. Maka ọ na-abụ onye mee arụ n'obodo asị ala obodo tigbukwe ya, onye mee mma n'obodo asị ala obodo ya echekwakwa ya, ala obodo ya echekwakwa unu. Unu wee nwee ike na-azọpụta ndị mmadụ, tikwere ndị ọzọ na-eme otu aha anyị na-amarọ nke ukwuu. O nwekwa ndị na-eme ya ka aka rafa, o nwere ndị na-eme ya n'ụzọ dị iche iche were bịa gozie ndị anwa unu ji alụ ọlụ agha, maka na Chukwu nwere ndị o sitere n'aka gị wee na-alụ ọlụ agha. Ihe ndị agha ji wee na-eso gị na-alụ ọlụ agha bụ ha nwere obi ịlụ ọlụ a, mana onye ga-ebu ụzọ ọlụ a ka ewuzi okwu wee dị n'ime ya. A sị Chineke egozikwe ndị agha, Chineke egozikwe ndị agha, Chineke egozikwe ndị agha. Ala Igbo chekwakwa ndị agha n'ọha ka ya ka eji ekwu na obi kwara agwa anaghị akwa nnagwe. O rebeze gozie ndị na-abịa eme m obi aṅụrị ebe a. O nwere ndị okenye ọrụ ha wee na-abịa eme m obi aṅụrị, a nakọta ha bịa yọọ ime ya ayọ ime isi wee pịawa mpe. Igwe ga agadi nwoke, ihe agadi nwoke na-achọkọwa bụ ihe na-enye ya joy. Ịghọtago? Mmadụ na-araka nwaanyị bụ n'ọdụrụ okorobịa, ịkaba nka nwaanyị gbara gị ọtọ n'ihu ịbaba mbọ dịka ewetara gị enemi, ịfụ ngo agadi nwoke agara mgbe ahụ ike agwụ na ntị gbu ihe ọ na-ata. Ndị dịka ejima ofe otu ndị olu ha na-ama mma, olu ha emego m ife. Ụmụnne na-aba na ha oji na ọcha so na ndị agha gburu oriri. Ọkwana ka papa na mmụnụ gara isi okwu ka eji wee mụọ ihe oji na ọcha ka a gara ijebe nke dị elu kasịrọ elu. Ọgwụ ya ka Chineke jikwara gbuo ọgụ a n'oge ebe mma ha dị oji ma papa ha dị oji ama onye nke a dị ọcha. O kwesịrị amụọ oji amụọ gịnị amụọ ọcha. O wezue anyị na-asụ unu nnọọ, anyị ekwu unu n'okwu unu bịara asị ka anyị gaa ọfọ. Chineke biko, ihe ọma ka anyị na-ekwu okwu ka o meere anyị. Anyị chọrọ ka anyị mee ihe dị na nzu. Ụmụnne m agbakọrọ ebe a tata, ụzọ niile ha ya aga ga-abụ ihe, ụzọ niile ha ya aga. Ihe nzu na-egosi ibu ihe ya kpatara aka nzu n'ala ọcha ishe, mana nzu ya bụ n'ime ala ka esi egwupụta ya, mana iru ọ dịrị onwe ya ọcha, nke pụtara na Chukwu kwadoro ya. Ebe na asị na ụnụ ya bụ eze Chineke si belụ, mmadụ agaghị akwatu unu.
unu ga-abụ eze Chukwu sibere mmadụ agha akwatu unu ga na-eje eje na eke ihe ọma ya were nzu n'isi unu na eke o were nzu n'isi unu n'orie ọ ya ewerekwa ya n'afọ ya ji si abụ mgbe ọbụla ya na-akpọ onye Chukwu ya emere anyị bụ na Chukwu ji ike niile ọ bụrụ ma mmadụ ọma mbịa na mmezu ọ ga-emere ụnụ ya n'orie ahịa na ụbọna na ihe ọma ya kpụ n'iru ụzọ ọbụla ụnụ ya aga asụgodo na ụzọ a ruru unyi mgbe ọbụla ụnụ gafetara n'ụzọ ọ ya adịkwa ọcha mmadụ niile gbakọrọ ebe a ụzọ ọbụla onye na-aga ị naghị aga ụzọ ahụ bụ ezi ụzọ onye iro ọbụla zuru izuzu Chineke ya bịa ebe a ma eyighị ha dị ebe a maka na ebe ọbụla enwere ihe ori ya na-ezu ya kpatara na ebe ọbụla enwere street light ndị ori anaghị ekwe aga saịdị ahụ maka na ihe dị ebe ahụ bụ ife a sị na ife ga-adị n'etiti mmadụ niile na-ebe ife ga-adịrị anyị ọ ya adịrị nwoke ọ ya adịrị nwaanyị ndị ya lụwe nwaanyị mgbe unu ji eje ụlụ nwaanyị ọ ya dịrị unu mfe ọ ya dịka ife ụnụ afụsị ya anya ụnụ afụ ya anya owu unu anya ụnụ adị chọọ n'ore na ndị abụ amasị ụwa jọji ị ga-asị gị na nwaanyị bụ ngwugwu ihe ịtọgatara iwere tonye ya n'oge tonye ya onwe iwe bịa n'oge iwe mụrụzie moral gị na ihe a ga-eji mee na ọ bụ mbịa lụrụ gị anya adịghị mma mgbe m lụrụ gị ịbata be m ịgbakọ isi ihe n'ụkwụ kee ihe n'isi ya na ịbụla eze nwaanyị ma mgbe mbịara bụ na ịgba m n'ime eze nwaanyị ori ka ịbịara be m ịgwaba na onwe ndị gị na haị ị na-agwa na onwe ndị na haị ehi mbịara lụrụ sọ gị ori kịta ịgwa m ndị gị na haị ewere nna asị Chineke biko ya mee ka ihe dị n'etiti ndị Igbo niile ihe dịrị ndị Igbo niile aghụghọ ha na-agha onwe ha Chineke nọ na agba eghọkọta aghụghọ onye zokọta afọ ya Chineke mee ka oghere oge ma nke m na-eme ma nke onye ụtọ na-eme ya ga-ekere oge maka na na-agba ụgwọ onye ụda a na-adị maka eti ya ose Chineke biko na ihe abụọ ọjị anyị na-akwanyere gị ugwu ụmụnne m agbakọrọ ebe a taa kwara obi aṅụrị ka ha ji bịa ọ bụrụ na mụ na ha na-eso ugwu ha ma m bịa mgbe ha ga na-abịa onwego ndị mụ na ha nọ onwego ndị bịara na ọya ka na-asụ na okenye dara na mkpu asụ na okenye adago na mkpu ọ bụrụ na m abụkọ okenye otu a mana ihe na-akaba arụ eme ebe a bụ ka ngosi ndị Igbo ka ndị Igbo si ebi mgbe gboo ya batara ụnụ nọ anyị esie nri rie ịnọrọ anyị ji ofu ike aṅụ mmanya anyị ji ofu ite eri nri ibi ị ga-afụ egwu ị ga-afụ ọkụkọ ọhịa anyị na-egosi ebe a bụrụ obe dibịa abụọkwa ndị bịa maka ndị I wan come check something don't come and check anything maka na ndị I wan come check something ya biko na ụlọ aga nwana ma ebe a I wan come check something ana m ekwu ya mgbe niile I wan check something ọ bụ ebe a ka ichefu ya nwere na Chineke biko doni na mụwa bụ mụ abụọ azụ eze nweze anụ na aṅụ mmadụ na-ayọ Chineke na-asị n'ụbọchị nke taata ka o were ọjị anụnwa n'ogbe anyị ga-atanye ya n'ibe ihe ọma bịa were ọjị mmụọ niile bụ mmụọ ọma na n'ala Igbo abịa taa ọjị mmụọ niile nọ n'obodo ọbụla bụ obodo Igbo mmụọ ọma na ya ndị bịa were ọjị ihe na-emere Igbo ya bịa were ọjị mmụọ niile na-ekwu okwu ọma n'isi Igbo ya bịa ịta ọjị mmụọ niile sị na ọ ga-adịrị ụmụ Igbo mma ga-ata ọjị ihe a na-akpọkwu bụ mmanya mmụọ niile dị mma obodo anyị bụ Izrel azagba nọ n'ime mmụọ niile nọ na bụ ụlọ bụ mmụọ ọma ga-abịa ịta ọjị mmụọ ọbụla bụ mmụọ na-akpụ emunyere mmadụ anya atọ ọjị anyị na anya na ntị a na-afụ eje a na-akara nke anyị ebu anyị eso anyị nwa bụ ndị na-akwụgharị Chineke ị ga-edu anyị na-achọ ịba sizin anyị eyi edu anyị na-eji ihe edu anyị na-anata eje a na-akara nke anyị ebu anyị eso ọ fụrụ anyị sị na ya afụ kpọọ n'anya anya kpọọ ya onye sị na ọ ga-adịrị anyị ma ọ dịrị ya mma onye sị na ọ ya adịrị anyị nwa njọ ọ dịrị ya njọ mma ya adịrị anyị onye sị na ụmụ anyị ga-abara anyị n'ihe nke ya bakwara uru ọsọ na ụmụ anyị ya aba n'ihe ụmụ anyị ya bara anyị nke ya agụghị ahịa onye fụrụ anyị nyukwuba anya ọ na-ekpu isi ya kpuo ọ fụrụ anyị taba ikikere eze kwa enye onye fụrụ anyị obi na-egbu ya mgbe obi mgbu gbuo ya onye ọbụla fụrụ anyị aṅụrị ewe dị ya n'obi anyị sị aṅụrị na ihe ọma kpụkpọ onye anyị ntu aka esi gị ya n'ọkwa oyiri ọkwa foo ana m afụ nwa mmadụ ewu iwe ọ bụ m mụrụ ya nne ọbụm tụrụ ime ife mmadụ ịtachiri ihu o ji wee chọ ka ike ya ọkpọ kewa ya bred na ọ bụ nwa gị ma o bezie nwee ego ọ dị ka ya bụrụ nwa gị iwere ya ma ọ bụrụ ụmụ gị ihe ọma mere na anyị agbagarakwa agụ ihe ọma mekwara anyị a na-agbagara agụ agbagara m ebe na ọjị ndị be anyị sara nga mba aka dị ọjị a na-esekwa okwu ebe nwụrụ mba aka ihe ọma ala nọ n'ime ya bịa wụrụ ọjị ala Igbo ihe ọma bịa wụrụ ọjị ọganihu bịa wụrụ ọjị ndụ anyị ga-adịkwa na biko nọ ya kachakwa mkpa were ebe na ọjị ọ na-afara kacha ụkọ were nsensi shine nọ ya ọghọtago ọ gazie gị na afụ ya na nke ndị okenye o weta ọsọ ala ya gịnị ọzọ ka egbe na-asa ka ya bata nwaanyị ebe uru
ọsọalị oriche nyochi aka n'akwa ihe a bụ nkwụ ike ihe eji nkwụ ike gburu ihe ike anyị agba ihu na eke onye agba anyị n'oye onye agba anyị n'afọ onye agba anyị na nkwọ ụkwụ anyị agba anyị ọma agba ikwu na ibe anyị otu a na-achọ inwe ọnọdụ emume ihe niile bụ ihe ike anyị ji mmanya gbuo oge aka sịrị onye akpa ma anyị ma ezinụlọ anyị ma ikwu na ibe anyị onye akpọkwa anyị ihuo mmanya anyị ezu ihe eji njeji butekọpụrụ m ya na ihe iti esi eri oriri ebefu ndị otu gị asị na ọ na-abụ ezukọ ka ahụ eri udele zeus na-atụkwana ya sị na oyebu ya ka abụ ọkwa evuru ya ya ka o ji bụ onye ahụ bịa ee ọdịdị kọchọn o jeze egbe ya ọ mara na ihe a emere ya according to mmanya ahụ onye ọbụla kwere ọ dị ọnụ anyị gbagara n'ebe ihe ọma dị ka onye nwere anyị ihe ọma na-achọji ihe ọma mana ntu a ka ọ dị nna ahụ enene m nna 2 from far wee sị na ọbụla fake ya nke a bụ ore ọ nwere oge mụ na nna tukpa ọsị m bịa bịa onidere ịyọga ayọ nsikwa na ọka nwere opportunity a na-akọwakwalụ ndị be anyị na-enwe ihe dị iche dibịa n'ọdịnala biko maka ndị ọ na-abafuala onye ọbụla ji nzu ọbụla ajọ mmadụ egbuo ya mba ka ịwepụta mentality afọ ịghọtago ọya mee nji wee bịakwute nna tu maka obi mmadụ asịrị m asị si m n'ore anyị si na ụkwụ ọma ihe ọbụla ilo wee bịa na nke nna tu ya dịkwala anyị ka anyị si wee loo ya ka anyị nwụọ nwụta ndụ ihe a na-aṅụ na mmanya na-akpa adaogbe ore ya original one nke akụrụ mmiri ya ọbụla fake ya ọbụla fake ha na ndị a bụ kọstọma ebe ụfọdụ na-achọ baba mechie ọganiru famenụmanị nọyi m uche chukwu ga-eme ezi anyị ma ọkwa gwalụfa agwa fanyeche mmadụ ọfụma tupu ọ sị na ọ dị njọ uche mmadụ erika n'omume dị n'iche n'iche omume mmadụ amaka mgbe takataka anyị eburu isiokwu mma kparịwa anyị na-ekwunye loye ọ bụrụ anyị na-ekwunye anyị loye ala ụlọ ịmala aka anyị na-ekwunye onwere ihe na-emenụ ebe anyị nọ kịta ebe anụnwa bụ ebe ahụ na-egbu nnukwu ugbo ji nna agbo nọ na anyị nọ na ebe ahụ ji ya ruo ya ka anyị na-akpụ ya n'isi lasa bụ ebe anyị nọ na lee nkọl ya na eri ya niile ị na-afụ ya ị na-afụ ya ụdị ebe investmenti ị nidiri ka ime ọ bụrụ na ị mara aka ga-eruru na ije were as a beginner were ego gị jeme invest wee rụba nke arụba ka tenant ibiri ka i wee si ebe a recover ọ ga-ebughị aka tọnụba ebe a ka efe ya n'ebe nnọ then as a beginner ụdị ebe anyị nọkịta na ka ọ ga-abịa nweta ya iji nwa nwaanyị na-arụ ihe ịchọ iji na ego iji azụ ahịa wee were ya je rụọ ihe a iwere ego iji azụ ahịa wee je rụọ ya ị ga-eme na-azala lọd mana inwe ego nwayọ nwayọ nwoke eji ere nwayọ nwayọ ka eji eme nwayọ nwayọ ka eji eme ya na ụdị ebe anyị nọ kịta ebe a m na-egosi gị kịta na-abụ anyị nwekwara ya 2 plots ebe a jiri na-abụ m ụkọchiri igbo niile anụ n'ime ya okirikiri niile azụ ebe onye a na-arụ ụlọ ji niile na-apụ ebe a ka m na-egbupụtasị imirikiti ugbo ji ndị ahụ na-egosi unu kwefuru ka ọ dị 2 plots dị ya kpọọ m na foonu na mụ nwa na onwe m personally nwere ego nnidiri ihe ndị a niile bụ reserve m gbara agba ka m wee chere ụbọchị ịghọtago mana ịkpọọ m kịta ọ bịaghị n'aka dị mma ji egwuo na-eche ụbọchị biko ka anyị kwụsịrị okwu niile aha anyị chọrọ ka anyị gosi unu some investment ga-abara gị uru as a beginner ọ bụzikwa na ịbụ onye aka siri ike ka anyị gosikwe gị ihe anyị nwere
na-anụ ugbo a kịta na-efu ya ogbe ma na-abụ ebiri na-abụ efere ya so ndị a na-ekwu maka ha abụ nke a apụbago n'aka bigina ebe a apụbago n'aka as a beginner. ịghọtago I want to show you 2 or 3 places. We need money. But I get a price. I got a dragon. Yeah, one that I'm actually. I'm in Jamaica. Ever I know now. Evolia. Yeah, never more long car. Evolia. Wonderful care bad now. Yeah, I the street can not hear it. And I want to go. Eba no one. Onye na-akpọ na phone kpọọ nkịta ka o were. Ọgwụgo nwere ọzọ onye ame na ọgbara onwe ya fence n'azọ. O nwere ihe ọzọ ị na-alụ. Agbogo nke ibi court ihu ido gate. Nye m ego. Court ka anyị gosi ebe ọzọ.